Ibo ndị mana ekementa ekene kwa mụ na ebe na ka isi abịa ọzọ biko na asị m ka njụ Okongwu Dibia nwere ọgwụ anwụ eme mistake gbakee gị n'isi biko iwe wekwana gị biko nnọgharị ya ka unu wee na-anụ ihe m na-ekwu ọfụma. Asị m ka njụ Okongwu Dibia o nwere agwụ batara ya n'isi, because for somebody all of a sudden to wake up one certain time wee sị anyị na Ebuka Obi ka Mathias mma na Mathias zụrụ ndị Igbo oshi, Mathias jikwa wee mee nke ọzọ, unachiatakwa azụ si anyị na Ebuka Obi na ụlọ ahụ niile dị na Ngor-Okpala na-alụ na ọ bụrụ Ebuka Obi nwe na bụrụ Zion ministry na-alụ no all these big men niile big men niile na abroad bụ ihe na-alụ ya. Mgbe ya na-ajụ na biko kedu onye kọọlụ ya nke ahụ, okwucha wee sị na allegedly. So you need to allegedly because you are not too sure, which means asịrị ka ị chọrọ ịkụ, so you use the allegedly wee gbado okwu na asị chọrọ ịtụ. Amara m na o nwere some of the things ịmana sometimes na-ajụ onwe m sị biko Chukwu na o nwere ajụ ihe ndị Igbo mere iche iji wee tiile anyị ndị ụjọ in our midst, because an average Igbo man love himself and love others. Mmadụ na-eme ihe ekwesịrị na-epraise. Mmadụ mere ihe ekwesịrị na-abụda mmadụ jiri obodo ọkụ na-adịrọ na ya tiile unu ọkụ, obodo ụzọ na-adịrọ na ya mepere unu ụzọ, obodo netwọk na-adịrọ na ya tiile unu netwọk, obodo nna nụbero na in my life before, obodo nna nụbero in my life, village nna nụbero in my life before came out till that village na limelight. Name them mother, they step their foot in that village for the first time. And somebody emepe ọnụ na-asị unu na ihe anụnwa nwa onwe ka o si dị maọbụ na-ajụ nka ajụ. Ọ bụrụ na mba ọzọ na-eme this thing now, ọ bụrụ na onye mba ọzọ na-eme ya, anyị ji wee mụọ ọkwa ndị Igbo anyị, eji wee mụọ ọkwa ndị osi kedu ihe unu menwụrụ onye mba ọzọ bịa na-eme ihe ndị Igbo kwesịrị imerụ onwe ha. Ọ bụrụ na onye Igbo na-eme ya na Lagos, anyị asị why budatara this kind of thing na Igbo ibuli ajebe Lagos. Mana n'ezie ya kịta ihe nwanne mee nwanne ya, ihe mmadụ mere mmadụ ebie, ihe mmadụ ji aka ekwulu tọrọ onwe ya. Sometimes na-ajụ Chukwunna sị biko Chukwunna o nweziri ihe ọzọ anyị bụ ndị Igbo, is there any other crime I commit that this kind of people do well in our midst today? These people, they have this kind of mindset. Okongwu Dibia nwe kedu o nwere ihe ọjọọ anyị mee, ọ bụrụ na onwe ha eme ya gbagharazi ya, because this kind of people that think like this, that say things like this, are not welcome in our midst. They are not. Ekwumekwu sị na ijide ego nwanne gị nwoke kọba ji kọba ede, nwanne gị nwoke na-alụ n'ọgwụ eloba school. That is how development comes. You don't come and be taking onye na-eme ya onye ụka ka ọ bụ onye omenala, ọ bụ onye ihe dị ya, ọ bụ onye ọzọ. Enwe ihe bụ emebi ya massively. Ndị omenala jikwa ego nke ha jikwa ego imebi ya before my name ndị mba ọzọ na-abụrụ ndị Igbo etibe aka na ya invest chazia na Igbo anyị ka ndị Igbo si invest cha na Lagos. Corona amara not possible. Corona amara not because are we going to limit ourselves alone for onye megolia and actually ha ekwu? Why not think ahead? Onye nna n'onye bụ Okongwu Dibia delisi ife dị iche adreesị ebe ife na-adị gee ntị ka m gwa gị. The news is about Ebuka Obi buildings investment in Ngor-Okpala. Now, after my investigation, several calls based on them according to source nweta allegedly, ọbụla Ebuka Obi nwe the whole building nọ there. Unu na-ada emebe mistake na sometimes unu na-ada eme. Before you talk, you investigate first. Onwelo ka Ebuka Obi yesi well the whole building niile dị that place ego ne ka onwe. Efokwa efe alụsị dị. 2-story building, 3-story building, 4-story building.
It's not possible na Ebuka Obi ga-alụ the whole building before unu ekwuo. Jụọ na-ese ọfụma before unu ekwuo. Mma agwaghị ndị nwesị that building na-ege ntị ya ndị na-enene this video. Now listen. Unu n'anya na those buildings unu na-afụ ebe a. Unu n'anya unu na-afụ that Zion Ministry abụ ozi ofu onye enwe. Though Prophet Ebuka Obi is the president and the CEO of Zion Ministry, but ọ bụrụ ya enwe say investors. O nwesi ndị mee investors na nya bụ ụka. O nwesi ndị mere invest na dị ụka. Just like Zion Ministry na. Zion Ministry nwere branch na Lagos. O nwere branch na London. O nwere branch na Canada. O nwere branch na New York. O nwere na Chicago. E nwesị na mba dịsị iche. Fa nwekwu ma na Abuja. And every branch nwee ndị nwesị onwe ndị ọ na-ada na mgbe ọbụla ya eme donation fancha agbakọtasị ọnụ a na-eme akaụntụ ka a na-eme but indirectly investment ka a na-emekwa ọkwụsị ọkwa ebe a malụ that Zion Ministry nwee so many men all around the globe ụmụazị nọsị like si ife Zion na-eme just like na ụwa malugo na Zion enwego men nwee crowd nwee fan base na ebe ọ bụ na fatinyo ọkpa na ebe a ya abụ hot cake. So all these big men nọsị outside country na abụ abịa sị kedu ife a na-alụ ebe a. Yes, like I want to have like 2 building there. I want to invest something like 500 million. Onwe ike nke a ya egosizi unu online. So many people onye bịa invest ya like 500 million ka enye 2 building. That building bụ si ndị mmadụ nwee under the Zion Ministry. Ghọta na ife a na-alụ bụla eme ife onye ọbụla ekpopụtasị ya. Hey, Zion Ebuka Obi is the richest Igbo man. Who tell you? O nwere ego, yes, no doubt. He's a rich man, but ọ bụrụ ya nwere that whole building. Bekori neta anụ na-abụ. Enwesị investors ma nke ndị branches na-eweta ma nke ndị ụmụ bie which is ndị ọ na-ekpesịla ekpele worldwide na-ewetasịkwa ma ebe ị nọ. Even you as a fans watching me, you can go there buy land or meet Ebuka Obi. Please, I want to be one of the investors in Zion ground. Asị gị oke ngwa nekwa ife anyị na-eme ego one ka ihe weta agwa maximum price ya na-eweta inwe ike asị billionaire inwe ike iti 200 million. You will get the money back because it's a lucrative business. You can imagine mgbe ekpele gabala ebe a, so many people will be renting house there ana lodge ebe a ya na-aga afia na-azụ ife ada eme. So therefore ego ya na-abatala just like First Bank, just like Dangote, just like every other company. Zion Ministry company. Zion Ministry bụ a company. Otu a Dangote si nwesịa investors. UBA, First Bank fa Diamond nwesịa investors. Otu a ka Zion sukwa nwekwa investors. Ịmalụ nke a Maria allegedly o. Awasị bịaba ya kpọkọta ndị a isi mere invest. Ụnụ mara ma ya akpọta nwufe allegedly but know the truth. Ọ bụrụ ofu onye nwe ife niile akpụsị ebe enwesị investors there. Are you getting me? Eche man even na-eme abụasị nwa ga-etinye aka n'ebe a kwatuo ofu ụlọ ka ọ bụrụ Ebuka Obi ya akpụ ndị ya akpụ ibusi ndị oriri okonosi outside. Don't be surprised if enyocha ọfụma allegedly government property nwere ike ikwu there. Because onwe ndị jisi ego today na-achọsi ebe a ya invest say their money. Like today ọ bụ na mkpata ego na nso ya na ndị a na-ekwu na nso ya na ndị na-eme ọmụaba nwere ike akpọ m Ebuka nye 1 billion. We can get 2 or 3 story there. You got that? Trust me, made invest in the next 4 years. I will make the money ×2 because Zion Ministry, as far as Nigeria and church is concerned, Zion Ministry is one of the hot cake now. It's one of the hot cake. If you may invest, your money will never yina. Allegedly, confirm that one.